abaga na weluni Nango Mirama bo si Basil Manelon onye Agbeleri ose na nwaanyị na abụọ mụọ nwa n'oge ogani ọ dịka die amazi n'ọmụgwọ nwaanyị mụọ nwa n'oge ogani ọ dịka die amazi n'ọmụgwọ inu adị mkparị nne ọ ga-ewepụta ọ ga-akụzi ihe ụfọdụ dị mkpa nke mbụ bụ na ihe na-eso afọ ime na-ebu ibu bido mbọsị o bido wee ru na-amụọ ya ọnwụ onye ga-abụ ọ dị ime ihe dị n'ụlọ na-apụ n'ezi arụ ọnwụ isi ọwụwa ụkwụ ya aza ọgwụ ụfọdụ ara na-agbakasị ha ụfọdụ adịghị ekwu ụfọdụ adịghị abazi oke mba mgbe agbolu onye esikwuzi nri di ya bido isi nri bido iji afịa ihe na ihe na-esogodo afọ ime o were elu mbọsị amụrụ ya amụ ọ bụrụ na nwa ahụ bụ omelebele amụọ ya n'udo ọpụta ka ibie onwe nke ahụ ije ka ị mụọ ihe ọzọ esolokwu ya akọlogologo akọ gbagokọlụ gbada mana ọ bụ na nwa anapụtasị ya n'udo ibe nke ịtọ ga-esozi ya bụ ọmụgwọ ọmụgwọ wee bido ọ dịkwa nke ahụ na-akacha ezibe ndị kwesịrị ezi na nwunye m alụtụgo n'ọmụ n'udo ekenesie orisebụl ụwa wee bidozie ikweta esi wee mie nne ya abịa bịa ọmụgwọ ndị jere ụlọ ọgwụ anatasịa ihe ọmụgwọ wee bido ọ bụrụ ihe nwaanyị na-eli mgbe ọ dị ime ka ọ na-eli mgbe ọ mụ nwa ọ bụrụ ihe nwaanyị na-eli mgbe ọ dịghị ime chacha ka ọ na-eli ma ọ mụọ nwa o nwere ihe nwaanyị na-eli wee lichie ahụ ọmụsịa nwa enweghị nke ahụ ya eri wee chebiri arụ ka arụ wee dị ụtọ kwesịrị ịdị ma ụzịza ma ose ma jiawe ma ihe ndị agasị ka ahụ chebiri arụ wee natasịa banyeziri ihe ọ ga-eri wee lichie epụ ya n'ahụ wee bidozie ma anụ
ma azụ ma okporoko ihe ndị ọzọ na-eso ihe nwaanyị eji ene nwaanyị ọmụgwọ ebe iji enele nwaanyị ọmụgwọ abụrụ ma ọ bụ na eneghị ya na oli onye na ọ ga-adị ndụ. Nke mbụ a na-eji ekene nwaanyị ije ojelu maka ọ bụrụ obele ije chacha ọ ijebe mmụọ napụta. Ndị Igbo na-akwụnyere ụmụ nwaanyị ugwu ihe gbasara ịmụ nwa. Nke abụọ njedelu ọmụgwọ ahụ bụ ka anyị nabata onye bịara ụwa na be gị. Otu esi agba akwụkwọ ma ọkpọ olili oli a ka a na-akpọ n'isi nwa bịara ụwa nke na nne na-eri nwa na-aṅụzi na ahụ ya mgbe ọ na-aṅụla. Ọ ya bụ ihe nke bụ eji enele ọmụgwọ. Ebe nke ịtọ eji enele ọmụgwọ bụ ka nne m nwa bịa be m na nne m nwunye m malụ na nwa na-erijikwa afọ na ọ bụkwa na-abụkwa na ụlọ ọbịa ejikọta ihe ndị ọnụ onye ka ndị Igbo na-ebu n'uche kpọọ ya ọmụgwọ. Abịazie ndị Igbo na-atụ ya na akwado ya akwado na ọkọrọ na nwunye dị ime enye nwa ọmụgwọ. Mana nwaanyị bịazịa dị ime afọ wee mụọ nwa n'oge ụgani. Ụgani bụ oge ụkọ akọnyecha ji na anyị kọnyecha ede na anyị ọ da-afọzi ubi ọ da-afọ n'ọba. N'ime oge afọ enweghị akwụkwọ nri adịbara ji apụtabeghị ji fọrọ afọ n'ọba akụkọ gị ihe ga-afọzi ebe ahụ achịcha ojoko akpọ echekpọ dị n'uko mmanụ ebutuo ya asacha ya were mmiri ọkụ sacha ya were na-eme nri na-etinye akwụkwọ akparata eji agwa ede were gọzie achịcha na-emezie onye pụtasị ọna nwoke amụọ na ọkpụzi ine nwunye ọmụ kezi nke ụkwa inye achịcha kezi kwa ụkwazi mana nwoke a nwere ike jide ego n'aka na-achọ ife ya egote ọhịa afọ jide ego n'aka jee afịa ọfụrụ ji chacha jee afịa ọ bụ na ndị niile na-ebute azụ na azụ nnukwu gị egotechagodo igote anụ gote azụ atụkwa anya nnọọ ji awee ka a ga-ebunata na ji adịrọ ị gaghị esi azụ na-ata. Nwaanyị mụọ nwa n'oge ụgani ọ dịka di ya amazi n'ọmụgwọ. Ife a ga-emezi na ndị mmadụ ebido na-akatọ onye nwunye mụrụ nwa nne onye ụmụ nwa nke na-asị ọya ka nwa m na-afụ ebe a ka go egburu m nwa mana onye inu abịazịa atụọ ya efu na nwoke afọ na nwa okwue a ga-eji inu atụnyelụ onye bịa kacha ife iyi na ọ ga-eme tisie ya otu kwesịrị iji wee mee kwadocha ya njọ ụbọchị wee bata n'ime ọ nke ikpo oku ihe eme na be gị ndị mmadụ abịachicha ka ebidozi oriri mmiri ozugbo. Ọdịda ebutere nche mmiri maka na mmiri adị elu mgbe iji wee ka ihe a ọ dịka asị na onye enweghị uche ọ dịka asị na onye a n'uche elu ya nwaanyị nwa nwa n'ọgwụ gani ọ dịka di ọ nke anakwado ọmụgwọ anakwado ike ofu ihe adapụta nna nke oge nwere ike nwụọ ewere ego na-enwe wee kwa bịazie bụ na ọnwụ ife dị mmadụ n'aka nwee ife adịrọ onye ahụ n'aka nwee ya imelu ebe mmadụ nwere ike imelu na nwa ya ji emụọ nwa n'ọgwụ gani ihe ebugharị nwere ebugharị ọnọdụ ka ọnwụ mmadụ si ka ihe o ji nwa mbọsị afọ ọchụchọ na nwụsọ ya nwa ọbụla afọ ndị be anyị na-azụ ka oje n'ọjọ nwa mbọsị onwe onye na mbọsọ ya nwụ nwaanyị wee jee mụọ ya nwa n'ime ụgani o wee dajọ ọrụ nwoke o wee dịka ka nwoke ahụ ekuteghịzi ume o mechaa machi ekwe na asị onye ụta atakwanịa ọ nwere ike o dochazi ego mmadụ kwụrịcha ihe otu esi wee mie arụ ọnwụ abịa nwa otu mmadụ esi kwadocha ihe ọ ya eme ji ọkọ n'ubi wee kwado ọmụgwọ ahụ ya eme ọfụma ma ọkụ gbapịa ihe niile ọ dịka ọkwado ha kwado ma wee ego ji eje weta ka e wee nne ọmụgwọ a ndị ọjọọ che ya n'ụzọ narịa ya so na ọmụ ọbụla nwunye ya amụ nwa
ọ bụrụ na ọ jee n'ebe ụmụ nwa ka ọ kwụọ ụgwọ ka wee gwarụ nwa a na-eche ka ọ bịa ọ bụrụ na ego ji weta efu na ugie ọ bịazi a na-eme ya ka onye nwe uche mana nwoke a kwadoro ihe akwado kwado ya na eke kwado ya na aghọghị kwado ya na afọ kwado ya na nkwọ jekọdo je wụtazie ego bụ debe ya ndị ọjọọ nagharị ya n'ụzọ maọbụ ọkụ ọgba bịa bibie ilie ife ife ndị a bụ ihe karịrị mmadụ onye ndị a bụ ihe na-abụ mmadụ na-echepụ ụlọ asị na echi dị ime onye ma echi na mmadụ na uche aka ha agba wee dịrị gaba ya bụ na a ga na-aghọta mmadụ ibe anyị ọgụ ụfọdụ na ọ bụrụ ihe a gacha otetu wee che ọ bụrụ ihe ị na-akọta anyị eme nwa nwoke onye nwunye ga-amụ nwa chọọ ka o mebe onwe ya chọọ ka agụ ugbo nwa bịara ụwa chọọ ka agụ ugbo ọgụ ya nwaanyị chọọ ka mana o nwezi ike ọ bụrụ na ọ dabakwara ya mgbe afọ ife nke ọzọ nwere ike ime na nwaanyị nwa nwa ọgani a na-ekwekwe bụ na aka yi na-arara ịra o nwefe ga-abụ olu okeke ụgani ya bụrụ ọkafụ ụgani ofu ihe ahụ ebu na onye nke a nọ mma ego wụta gwoje wụta ọzọ nke ọgwụkwọ je wụta ntekwa ebe o debe kwa ntekwa onye bụ na nwoke na-aka ibie ihe gbasara ego ọbịazịa ihe bụrụ onye ụgani agaghị abụrụ onye nke ọzọ ụgani ọhụhụ na ọgụ ụgani ya nwunye m nwe na-ekwu ya ka onye ike na-enwe ya ọ nna anya ha na-ekwuka anụ ewu na-egbu ji awe ọ bụrụ na onye nke ahụ ofu mba ji a na-eri ogogiri ogolie nwoke na ibi ara ara n'ihe gbasara ego ogolo ofu mba ji ahụ ụbụrata ya nna ifujikọta ọsị na ha ekwu ekwu nọọsụ gbujie ji ka irie nọọsụ onye da na-apịa onye nke ọzọ mee ya ịma na ife anyị eri n'izu nke tọ na-abịanụ ka olie onye ka na-akpọ ili arụ ọ bụ n'ọnụ arụ ọ bụ aha na-abịanụ bụ na ihe ndị a ije ụwa na ife ụfọdụ na-eme na ndụ anyị bụ na ọ bụ na nwaanyị ahụ amụọ nwa ọ bụ ofu nwa ọ ka ya mụnwa na-emesịa aka ya mụkwa ọzọ mkpa nke ịtọ nwa ebe ihe ya eji wee zụ ndị amụrụ amụ wee rie ya tata na onye amụrụ nwa ahụ ga-amarị ya atọ onye nke ọzọ akụọ o jiri ha onye jiri ọya na aka nkịtị okenye ọ na-adịghị mmadụ ọrụ na-aga n'iru na-aga n'iru dị mma enyi bụ onye Nsụka ọ sị na nwaanyị na-ahụ ọka ahụ ọbụla agbata obi dị nwaanyị ka ahụ ọbụla agbata obi dị ịka ahụ ọdị n'ọdịnala nke mbụ anyị enye anya bụ nwaanyị ka nka kalụo nwebe ọkalụ onye na di ya anyị na-esezi okwu adịzi aka ụmụnne ọ ya mejuo si nọ na bụ eze azụ ka nka ya na-agụ iyi arụ nwanne eze azụ ka nka na-agụ iyi agụ ya mara erizie agụ iyi akakwugo nka nke fana ma nọrụzi ya debezie isi ya nwa onye ike ekwerie ibie onye atọghị isi onye nke atọghị isi nke eze azụ ka nka ya na-agụ iyi arụ nwanne mana eze azụ na-eri ngwa agụ iyi eze azụ bụ nke nnukwu a na-ebu oke ibu mana ha ka eke ofu ụlọ ịbụa nke oyibo na-akpọ wee ọnyanwa ịba na ma amaghị onye ka na-eche ka ịkpọ ihe oyibo na-akpụ ya maka isi m anya aba n'ọba ekere eze ha achọghị ka iwere ọdụ oyibo na-akpụ ya mana eze azụ na ọkazịa nka ọtọgbọrụzi ha aka ya bịara agagharị na ebe ọ nọ ọbịa nkịtị eze azụ ka nka ya na-agụ ya ogogo mmadụ na nwunye ga-akarịwo nka fana abụọ anọdozie ma ọ bụ ka anyị na-abanwuzi mba adịkụzi nwunye ya nwaanyị na-awa ọkata ahụ ọbụla agbata obi die oke mgbe ha na n'ụdị ọgụ ha na-ese na-aba na-anụ na-akọ ọnụ mana ha jemie n'ije ụwa ka ike agụ mmanwụ gwọ ọkwa ọja onye a nọdụzie nwayọ ibi ya nọdụ nwayọ akụkọ ọzọ ga-esi wee n'inu anya bụ nke gbeela abụọ nwaanyị ka nka ọbụla agbata obi dị nwaanyị ka ahụ ọbụla agbata obi dị ebe na nwaanyị nwere n'ebe ahụ nwaanyị ga-abịa ịnụta esi gịnị ka anyị esi wee gụta ụmụna agbata obi dị iche na mmadụ na-abụ agbata obi dị iche na ha nwanne mmadụ na-abụ
agbata obi dị iche na mgbe mmadụ bụ di na nwunye. Agbata obi dị iche na mgbe mmadụ na-abụghị ofu nne. Mgbe nwaanyị ya na di ya bi n'ụlọ ya na di ya wee na-emelịtazi ka agbata obi na ibi esi eme. Agbata obi chọọ ịpụ jee ebe ọ chọghị nọ ọmagwa ebe ọ na-eje. Ọ ife ya sị na ka ị na-apụ ahụ sị ya ka ndị ozi. Igwe ya agbata obi sie nri na-esi nri na bịa anwụrụ ka ị ga na-apụta ị gaghị ama ihe osi osicha ya orie iwu ejiji ya ibunyeghị nri agbata obi ka unu bụ ọnwụ na ọnwụ ihe mee na be gị ọ chọghị ịbata ọ jee ebe ọ na-eje iwu ejighị ịbata na ọnwụ na ọ chọghị ịbata ọ bụrụ iwu ji onye agbata obi ịbata na be gị ihe mee ji nwanne gị ịbata ọnwa agbata obi na-abụ na-adụrụ na mma mgbe nwaanyị gị na-anụ ji wee bụzi agbata obi gị nke na ebe sọ ya oje ihe so ya osie ọsị onye gị ọsị onye nye gị ị na-akpụ ya oku n'elu aja ebe esi akpọ na agbata obi ịnụ anyị ọsị ya ọgbaghị nkịtị nọ nna azụ nọ na-atụkọ akwụ nwaanyị wee megide wee dizi aka agbata obi di ya ebele di ya mere mmadụ nwunye mmadụ ga na-erubeli ya isi a na-atụkwa elu ọnụ di ya chọọ ihe obodo ọkpọ ya ha na-akpa aka di na nwunye mana oruzie mgbe na ha ga-adị ka agbata obi nwaanyị ka ọbụla agbata obi di ya ekuzi okwuo di ya pụọ nke di ya si ya na achọghị iri ihe ịsọsi ime ihe erigide sie na nnu na-atọ ọkụ ụtọ si ọtọghị wee bunye na nke nri ejubeghị m ema na nwaanyị akaghị ahụ ya na di wee gbara agbata obi ndị Igbo si na ọ na-abụ nwa dị anyị ka ahụ ọmụọ ebe sọ ya nwa dị anyị ka ahụ mụọ ebe sọ ya ọnwụ na ọmụ nwa dị anyị na Bagana ndị nna m ochie ha megoro nke m ji bụrụ ọ chọtazie Enugu Agidi na-ejezi ebe ahụ mgbe ọnwa ihe nwebe ndị nne ochie nwe ihe ebe ndị enyi ya Enugu Agidi ọ gaghị Enugu Agidi gịnị ka ha ọnwa ozu ọ na-akwa na be ndị nne ochie na-akwa ozu ọzọ na be ndị enyi ọ ga be ndị enyi hapụ nke be nne ochie nwadị anyị ka ahụ ọmụọ ebe sọ ya nwaanyị kata ahụ ọbụla agbata obi dị mana o nwezi ife ga-ahụ olukọ nwaanyị abịa fụ na ya bụ nkwa agbata obi dị maka ife na di bụ ndo di na-eche ndo di na-ebunye nwaanyị oche na be di ọ bụrụ n'agbanyeghị otu esi ekwụrụ nwaanyị kwesịrị ịwa agbata obi die nwaanyị kwesịrị ịbụ nwunye die nwunye mmadụ ka ọ bụ agaghị abụ agbata obi ya na ọnwụ ebe ị ga-ewewe ịkalụ ahụ dịka nwunye mmadụ emewezi ihe sọ gị jebezi ebe sọ gị nata mgbe o ji wee sọ gị ọ bụ ụlọ ahụ udo adịghị iwu jikwa nwoke mara ife dị umeanị na-ebu ikuku anweghị ebe ị na-eje eziokwu bịa mgbe ị ga-anata ọnwa ihe eme na ịkọrịa ọ bụrụ na ịkọgharị ịkọ egwu ebe dị ọjụjụ n'ịma nje mana ọnya ka udu n'udo dị ọ bụrụ na ị na-agụ ya na ị na-akpọrọkọta ọgbọtara ya n'uche ka ya pụ ya nke na nwere ya ụkwụrụ abụ nwaanyị kata ahụ ọbụla agbata obi dị ya bụ na onweghị onye aka ọsị na-adị mma n'anya ife ebulu mmanụ na-agbaralụ ose ebulukwa ọsị na-agbaralụ mmanụ ọ bụrụ na onye chọọ udo ịma na ị ga-eweta ihe udo na-eri wee dịba ọ bụrụ na di na nwunye ya nọdụ n'ụlọ nwoke ga-etinye aka ka udo wee dị nwaanyị tinyekwa aka ka udo wee dị ọ bụrụ na udo ahụ esi n'aka ofu onye wee na-apụta oge ncha ọ ga-emesị ọfịba ahụ nwaanyị abụla agbata obi dị mana n'otu osi na wee dị nwaanyị bụrụgodo agbata obi dị ya afọ onye ọ ga-anyụ afịa nwaanyị afọ maka na mgbe ụlọ onye ọhụrụ na-eme ihe sọ ya efu na onye ga-elite uru ya bụ nke nwoke maka na ndị Igbo si nọ na-ahụ anụwa ọgụ okpiri ọ baala onye ntị ike anụwa ọgụ okpiri ọ baala onye ntị ike ọgụ okpiri nwụrụ nkonko onye ọ na-eburu nkonko wee na-akụ ibi na-akụ ọ ga na-anụ agha oruzie mgbe asị onye ntị ike butekwa nke ya onye na-ha amịghị ọfụma na-akụ ya oruzie mgbe asị n'ozugbo ọnụ ọzọ ọkwụtekwu mmadụ 15 ọzọ tupu enwudete ya wetara ozugbo anapụtaza ya okpiri ndị na-anụ ihe anụghị mgbe asị n'ozugbo
nye ma anụ họzi kụrụ nke na-aga na-achụzi ya achụ anụwa ọgụ okpiri ọ baala onye ntị ike unu koote ịtọ ọkoote iri ofu na mgbe a kwụsịrị ọnụọzi igbe ya bụ na ọ bụrụ nwoke na-ajụrụ onwe ya aka na-achọgburu ihe ọ ya eme na-eme mpụ isi na ọrụ fri gwaga obodo bi ọbụrụzie mpụ karịzịa ngwa onye bịa ịgba apịa abụ na onweghị onye ma ife na-eso efe ya eso okwu na-eme ya onwekwana onye mere ihe ọjọọ hapụ ikwu ya eme n'ọkụ udo wee dị ndị Igbo sịrị na ihe mmelụ na onye ọbụla adị ezu ori bụkwa o wee nwee ihe fọrọ ihe mee na onye ọbụla afọ n'ụlọ ụfọdụ ga-emesi buru gbamgbam dị n'elu jee pụọ onye nkọzi akụli osisi ụfọdụ akụli ihe blọkụ ha buru jele afọ n'ụlọ ahụ ha mere na mmadụ iri ise ụsọsọ ofu onye na-ezu ori apụta na ofu obodo niile ụsọ mmadụ ịtọ na-ezu ori obodo niile anyị na-ezu ori ụfọdụ na-ezukwa jadụ n'ụzọ nnekwe na akpa ha wee buru na-apụ ihe na onye ha chọrọ zite ya Emeka ikwu ejesi a na-akpụ ya Osinachi adị mma onye ụga ka ọ bụ o nwere n'ozite ọ sị na onye sịrị na mbe eburu ibu ọ na nne ọmụgwọ mgbe ọ mụ ya onye si na mbe eburu ibu ọ na-emume nne mbe ọmụgwọ mgbe ọ mụrụ mbe afọ si na mbe dị mkpụmụrụ otu ogologo n'aka ya dịta nso nso na ọ na-eme ọkụja isi ya baa n'ime na mbe onye si na mbe ebuo ibu ọ nara nne ya ọmụgwọ mgbe ọ dị n'ezie mbe na-adị mkpụmkpụ mbe ebukwuo ibu mbe na-atụwa egwu imetụ ya aka ọma aga n'ime inu a wee sị ị na-akọ mba ọnụ na o toro ogo ma ọ nọ na-atụ egwu ma ọ nọ na-acha gị aka n'ime ma ọ bụ ị nere nne ya ọmụgwọ mgbe ọ dị ndụ ife inu a na-eweje aka na ya bụ mmadụ ịlụ ọrụ dịrị ya o nwere nwa nne ya ga-awụ obi nne ya bịa ọnwụọ n'oge ma ọ bụ nna ya anwụọ n'oge efe ụmụnne nne ya na ndị nne ji ha na nna ya ọ na-agbada ọsọ afọ ịzụ nwa ga-abụ nsogbu onye akpachaghị n'ụzọ onye a na Lagos tupu a na-ekwere anọ ụzọ nwanne echi ọ sị ha ịnọgbe anyị nwe nke na ndị ọrụ na-akpọ m ọ na Lagos nkọzi na-arụ ọdụ nwunye m oge ji ọpụta ọ na Abuja ife a na-agbara ihe ahụ maka ịma ha anaghị atụ olu ha eme ụmụ nwoke a isi ọwụsa wee na ọkapụ n'oge ihe afịọ n'azụ ya onye agbanaga aga ịmasị ya na-azụtọkwu nke nnukwu na-agụ na nnukwu na-agụ ma ya doro ibu wee gaba onye ọ na-agbafusi ya mgbe o ruzielu na ofu n'ime ụmụaka ahụ ezigbo ori na-emesị mgbe o ruzielu na ofu n'ime ha abụrụ onye isi ndị agboro mgbe o ruzielu n'onwe nke mesara ya na-atọ mmadụ ọ na-aba na-asị ụmụaka kịta da-anụzi ife ya atụrụ na agbụrụ anyị nwe ebe so ebute ya afọ ime abịa mụọla ya ebe a mezie nụ ihe kemgbe m ji bụrụ mmadụ onwe anya dị ezu uri na be anyị ya onye si na mbe etoro ogo ọ lere nne ya ọmụgwọ mgbe ọ dị ime ya mgbe ibu ekwekwe izu nwa onye metụ ya aka ka nwa jee akwụkwọ onye a jee n'ebe na-azụ afọ ka o soro ka ọ gbaa mbọ ka etinye enyi ọnọdụ usoro ibie zobe onwe ya ịgbafuo zo owelu kịta chọbanye ya atọ ụta ịrụrụ ọrụ dị eleghị mgbe ị kwesịrị ịlụ ya onye si na mba etoghị ogo ọ nere nne ya ọmụgwọ mgbe a mụrụ ya ọrụ dịrị onye ọbụla n'ụlọ ọnya bụ na mbe awọ kpọrọ ụmụnne ya ha bịa sị ya na onye nchọrọ ihe nọ mma ajụ na ajụ ịtọ asị ajụọ ọsị ya na ajụ nke mbụ n'ụlọ zam ya ajụọ m ụlọ nke ịbụọ ma onugodu na ajụ aza na maza ajụkwu ụlọ ịtọ nke mbụ kedu onye ga-ejelu n'ubi mma nwụọ onye ọbụla bụ ya nke onye kwuru okwu ụmụnne ya na-eme ya ọsịkwa ha mgbe ajụ nke ịbụọ bụ kedu onye ga-enedo m anya n'ezinụlọ m na nwụọ
onye ọbụla gba nkịtị eghe ya ọnụ ọ sị na nsogbu adịghị ya kedu onye ga-eri ihe mma nwụọ ọfịọ mmụọ onye ọbụla na-ewere aka na-asị na ọmụ ya eri ihe ma nwụọ mmụọ ọ bụ na mmiri ezo kịta ị ga-anụ ka awụ kara n'ọfịa na-asị na ọmụmụ mana mgbe o kwuru onye ga-ejeli ọrụ n'ubi ịgba nkịtị mgbe o kwuru okwu onye na-edoli anya n'ụlọ ya na-anwụ ịgwa gị nọ mgbe a ga-eri ifie ọ bụziala na nwa afọ onye ọbụla na-agba n'ọsọ ịzụlite emechaa nweta onwe ya tasị afọ ụwa kpata ego ma onye na-aba Abuja ma onye na-aba anyị na-anapụta ha na ọ enyere anyị aka na ọha ajụ ese anyị nọdụka onwugo ego wee waa anya n'ọkwa nwa nwanne m anyị ma ihe anyị na-ejere wepụrụ mmadụ ndị Igbo si nọ na-abụ ka aha ajọ ọgụ anọzighị apa nkwụma abụla apa mgbọ nkwụma bụ onye na-atakasị ndị mmadụ mgbe ụmụaka dị obere apa onye eju ya ụkwụ apa ju ya enwe n'azụ ọhụrụ na ndị ọgbụ ya nwụsịzi ya ọ na-agwa ụmụ ya nọ mgbọ nke tụ ya na-arụ ya gasịrị ya urufuru arụ ya apa mgbọ anyị amụ na apa nkwụma apa gasịrị nwoke na-arụ mgbe nwa ọ dị obere n'ọnọ ndị ya sị anaghị asị anọzi ọ bụrụ na mmadụ afọ ọrụ ezinụlọ agabana ya agbana chacha itinye aka onye si nwa anyị na-eje afịa si nwa ya ebe na-akwa ya bụ ka ndị nne ha nwụrụ anwụ ọ bụrụ ịlụ ha ọrụ dịrị gị ị gaghị eso ụta ụta na mgbe ụta onye si na awọ etoghị ogo na nne ya ọmụgwọ mgbe ọ mụ ya mbe onye si na mbe etoro ogo ọ nere nne ya ọmụgwọ inu akara aka ọfụma na-aga n'iru Peter Ọkụagba bụ onye egbe ngwunimo ọ sị na ọ bụrụ ozu ejughị onu na agaghị ekpochi Stephen Ọhanụka bụ onye osu ihite ụkwa mana o si Sacred Heart wee zite inu a ọ sị na nwata na nwa ọmụta ili enu nne amụba ebe akwa nwata na-amụ ili enu nne a na-amụ ebe akwa na-akpọ ya ebe na nwa mesịa danye n'otu ya nwa ihe egbukwa n'ụlọ ahụ eji gịnị wee kọta isi gịnị ka nji si wee kọta n'ụlọ a nwata mmụta ili enu nne ya amụta ebe akwa mana akwa anaghị ebenata ya ebe ofu mbọsị na ọlịla enu a na-aga ọ daghị enu ube ọ daa enu aka oyibo ma ọ daa enu ụkwa ma ọ daa enu ihe ọbụla a na-arị arị nwata mmụta ili enu nne ya amụta ebe akwa ndị Igbo na-asịkwa na na-abụ nwoke mmụta na onye na-anụ dị odogwu etinye otu a onye na-anụ dị odogwu na-awụ mbọsị a ụkwụ anụ mbọsị nke ọzọ ụkwụ akwa ndị odogwu n'oge gboo onye obi na onye a na-eme odogwu nọ ndị na-elepụta na na-adịghị mma ndị a na-akwụ ụgwọ eje gbuo mmadụ ọdụ odogwu ndị a na-atọrọ mmadụ ndị a na-ezu ori ndị ọ na-adịrọ mma na-ekpu ya n'aja n'anya ndị Igbo sị na onye na-anụ dị odogwu mbọsị ụfọdụ ụkwụ anụ mbọsị nke ọzọ ụkwụ akwa ọzọ ya ejebute ewu mmadụ ebukenye ọrụ anụ bụrụ nata nata nkefọnụ ugbo olu tebiawe n'ile ewe nkefọnụ msefọnụ ọzọ ga-ejezi enwu dị ekọ ya ntụ n'isi akụ ntụ n'isi mgbe gboo oge welu otebe ha ka eweta onye ụzụkpụ ndị onye oyi n'abalị ndị Igbo na-eme were igwe kụnye n'isi si anaba ọ ya nwụnata mana ha chọọ ka ọ nwụọ na be ha ọ nasịwezie ike ọ mụ na ya ga-anwụ ọ gaghị nkụnye akụnye ya ga-eme ka ọ nwụọ ọsịsọ na-agagide wee ruo obodo tinyere obe ha ya abaja mkpa ọnwụsịa ndị Igbo nwere ife ha emepụta mfe a na-ewetakwa ụdị ihe ahụ ụdị igwe ahụ jee n'oisi na-ese okwu ọ bụ na gịnị ya na-azọ ọjị unu na-azọ oisi ube ụlọ owolu ntu ahụ kụnye na oisi ha oisi agaghị enwu
oyi uche ahụ na-abụ ejize nwa na-anwụ nsi ọwụsị ha kpọ nwụọ ya afụtado ntu ahụ ọkụnye ihe igwe ahụ ọkụnye n'ime ya afụta ya anya ọ na-adị n'ime wee nwere na-elegbu isi ahụ kwụsị imi nne kwụsị imi anyị na-achụ ntodo kwe uche ahụ na-abụ ọ bụrụ arụ egbu dibịa ka na-eto afọ nwetara agwa mụta ili elu nne amụtara ịba akwa onye obi ọkụ na-ebu onye alụsị iyi ụzọ anwụ ozi a si n'aka Uju Chukwu onye ọka etiti anyị na-aga ọnwụ nyere dike bụ onye Abagana ọ sị na dibịa ka bụ Obidanda ịma na ọkara ọgwụ ọlụlụ dibịa esi ka ọgwụ ọlụlụ esiri ya ụta Obidanda ọ chọghị ịgwọ ọgwụ maka na ọ nwere ike mechi weta nwa Obidanda cha danda gịnị ka ebe ihe eji tegwu ya aka wee chọgwa ego ọkara ọgwụ ọlụlụ si weta mkpụrụ Obidanda ka anyị jee n'inu si n'aka oge Liverpool si Awada wee zite inu ya si na onye Kano elikarịghị osemokwu ọ dị ka ya gatakarị nke ọzịzọ onye Kano elikarịghị osemokwu onye ka wee bu ibu onye ka wee gba agba onye ka wee too ogo ọ bụrụ na nke ozi aka ha onye kwenata aka ụgbọ nri onye na-aka aka abụta bụ onye nnukwu mana akazi ụgbọ nri ọ bụrụ nke obele bụ ụzọ wee ka onye bụta anụ mana ọ bụ ya esu ya ọ bụrụ na nne ha kwudoro ha ngwa ha nke wụta onye Kano erikarịghị esemokwu ewerekwa na-ese okwu ndị Igbo si wee kwe onye Kano kwesịrị ka o rikarịa mana ihe irikarị na-abụghị ọzọ n'ọnụ ọ bụrụ ihe ka a na-eri ọ bụ na mmadụ abụrụ dịkpa ị gaghị eweta ọjọọ ya ka ole nye nke obere maka ibi na nke obere ka wee too ogwu mana ọka wee mara ife mana ọka wee mara akwụkwọ mana ọka wee nwee ego onye ka na-erikarịghị oge eso ọsọ ya anyanwụ na nke dịkpara ahụ enweghị ego na-aga ọcha ọ bụrụkwa na-ekecha ife otu esi were ya onye Kano ga-aghara izizi onye bụ olili ya dịkwu ili apụchara ụzọ ya na-eti n'ọnụ ndị gboo nwere ụzọ dị iche iche faji ha si enye mmadụ ife ikwere mmadụ ugwu enye ha onye kwesịrị ka enye ugwu dịrị ya onye esenata okwu nna anyị na ya afọ ọjị ọsọ ngwa na ọjị eze dị n'aka inyekwa ikwu igoli ugwu dịrị ya sị gị wazie ọjị na ọbụghị ka anụ na ọ bụrụ ọ dị imeghe otu asị anyị azụ okwu ahụ apụtago ihe eweta na ọjị na ebe anyị ndị okenye nọ ọwaba ọjị onye achọghị ka akpa afịa si na ngwere adịghị mma ịkpọ ibie akpa onu ngwere adịghị mma ịkpọ ibie ịma na ngwere anya o nwere akpụ na-apụtacha n'olu na-adọ adọ kacha akacha okpo ofe ibie ọ na-akpụ ya akpa onu na nwunye bụ akpa onu ọnya mere na ndị mba na-etu ọbụ ibie na ajịrịja otu ndị bosi egwe ndị mba na-etu ọbụ ibie na ajịrịja ọ bụ na onye ori abata n'obodo kịta chia ya efu ọmala ebe onye ori ibie bi si nọ ncha gbapụ ọsọ gbana Kano oluo Kano otu etu onyelu ndị otu ọzọ ma nke ahụ nwere ike bie Kano afọ 17 agaghị ama ebe onye ori na Kano ndị mba na-etu ọbụ ibie na ajịrịja onye ha anaghị onye otu ya anya foto anya dị ma foto o si aga ọnụ isi dị anya n'ahụ ya ọmụgo na ọnya bụ onye otu anyị oge ọbụrụ isi ya chasịrị ese ma ọ bụ foto o si ekwu okwu ọmụgo na ọnya ga-abụnata ofu ihe ejikọ bụ na gị mkpalite obi ibie na ajịrịja mgbe kwesịrị ịkpọ ibie akpụ unu ọ bụrụ na mmadụ na-abụọ abụrụ nwanne bụrụ ofu obodo bịa na-asị na ndị bụ unu ana-amata ife ịmanụ onwe ndị bụ unu gị na-ekwu ndị Igbo si na onye na-akpọ onwe ya nne ya ewu na-akpọ onwe ya nwa ewu
onye na-akpọ nne ya ewu ọnwụ ewu ka ebu nne m bụ nne ewu mmanya na-eme ka ewu mmanya na-akpọ nwa ewu ngwere ekwesịghị ịkpọ ibie akpụ olu onwe ya na-ezo a na-ezo ọrụ nwa n'afị ọ bụrụ na diọkpara unu enweghị isi na ọdụ nọ na ofe ogori unu wee nabụ wee nọdụ ofu ebe naghị ebute diọkpara unu debe ka akọwa maka ya nabụ ma anyị ha mbara wepụ na bunu mana o nso nabụ ma ya a na-ekwu ndị mmadụ na-eto diọkpara unu na-eto diọkpara nke unu unu ajụ unu ka o jiri bụrụ n'isi ụlọ alọ n'anyị mana ada ebu utere ọchara ngwere kwụsịrị ịkpọ ibie akpụ olu maka na ịkpọ ha ngwere kpọ ha n'ibi akpụ olu mana onwe ka ọ na-akpọ akpụ Obinna derebe afịa otu a Obinna onye alaka ọ bụ ọ sị na ojiji eme ụtụtụ amaghọ na ji ga-agwụ ụtụtụ afọdụ ojiji eme ụtụtụ na ime ndị Igbo sị ime ebunụ ịnọ onwe ya ọrụ ka mme ụtụtụ n'ọnụ ka lie nne ụtụtụ ka mme ka ime ọbịa ka anyị mee ụtụtụ ojiji eme ụtụtụ na ojiji eli eme nne ụtụtụ pụta n'oge gboo ihe elimu ji n'ụtụtụ ji na-agala ọnụ hi nne n'oge gboo ji kachacha nne niile nwere n'oge gboo agala ọnụ eji aza alụ ndị ji asị onwe nwere ọba one ọ ga-ejibe na-etinye ọnụ n'okwu ebe a onye a na-kechiwe ofu ọba bịa ebe a na-ekwu okwu ha ya bụ aka mmadụ n'ihe ji bụ nnukwute ihe nwoke nwe anyị nwe ụlọ ga-ekwu ebe ọ ya akọ ji na-arụ okwuchazie nke fọdụnụ nwunye ya kwazie ede ji bụ oke ife na n'Igbo n'oge afọ maka ifie oge a na-eli ji bụ n'efie achọ nne ifie a na-akpụ ya ahịrị ndị Igbo na-akpụ ya ahịrị ịtụgharị otu ife nri nwoke na-akpụ n'ụtụtụ olu ji na-abụ ma etotebe n'elu ogo aja n'ọba nwunye amagolo ebe ọ ejije weta ihe ya eri wee sie nne efe olu n'abalị ụlọ ji ka ha ya erikwe mana asụ ya asụ wee were nno n'abalị mana onwe onye na-apụta n'ụtụtụ funwu ọkụ rụba ji funwu ọkụ sụba nri ji n'ụtụtụ funwu ọkụ gbuo ji ha wee n'ụtụtụ otu ndị gboo si eme ụtụtụ ụtụtụ rie nri orifọ n'abalị ọ bụrụ na ọ bụrụ na ugwe orifọ n'abalị ụtụtụ ọ na-eje ọrụ ọbụla ebe n'ihe ọrụ eje ma ọ were ya n'ụtụtụ enweghị onye na-esi tupu efu ndị gboo ka ha si nri ọfụ n'ụtụtụ ọ na-adị ka esi n'ọkụ o wee were ụtụtụ ebute ji gbuo eji awe oji ụtụtụ ojiji eme ụtụtụ mata na ji ga-agwụ ụtụtụ afọdụ ụtụtụ akapụ ọgwụ ị n'ọzọ ite ya si na nọ na wụ nwata kpata ohu ji ọ sị na ya na ohu ahụ ana nwata kpata ohu ji iri na abụọ ọ sị na ya ga-eri ji a afọ iri na abụọ na ofu ji mgbaro ọ ya gori nwata ọ bụ na nwata na gbata ohu ji ya na oru arụ ọ sị na ya na oru arụ ga-ana ojiji eme ụtụtụ ọ na-egosi onye na-amaghị na echi ga-abịa ife ụtụ rie n'ọnụ ọtụtụ efu mmadụ ka ọ dị ụfụ ụbọba tụrụ nkwụ naanị n'ụzọ ebe ị na-aga na-ata anụ ọkpọọ dọwa nkwụ n'ụtụtụ ibia na-eje ọrụ na-abụghị ebe ha na-aga efe ụdị mba arụzuo oke ọ dọwa nkwụ na-egbu egbu n'iru ya n'ụtụtụ naanị si onwe onye ọbasa ojiji eme ụtụtụ ọnwa akwa egota aka ewe ebe mmemme oyiri nke weje ọrụ ugbo ofe akwa igota anyị eji wee gba akwụkwọ ogorie wejewe ọrụ o wee mebe oge ojiji eme ụtụtụ amụghị na ji ga-afọ ụfọdụ efu ụmụ okorobịa ọ na-akpata ego na-eri ya ego baba akpa ogo ụgbọala ọfụ ọ nakọta kwapụ n'ụlọ obi ya kwaje n'ụlọ ọzọ maka na ego na-abata
ọma ahụ na okorobịa ga-agwụ ndụ afọdụ okorobịa ga-agwụ ndụ afọ onwe ndụ nke afọ na ya bụzi na okorobịa kpọfọrọ fọdụ n'agadi nkụ onye kpa n'ọkọchukwu na anya ojiji eme ụtụtụ ya nwetakwa na ji ga-agwụ ụtụtụ afọdụ ụtụtụ echi ọbụla na-ebu ụtụtụ echi ọbụla ụtụtụ nke ya bịa n'afọ asatọ na-abịa nwa ụtụtụ nke na-abịa n'afọ 50 na-abịa na ụtụtụ ka ntọ n'ebe afọ ife ị ga-eri n'afọ 30 iri ya n'abalị 6 ọnya mere na mmadụ na-enwechagodi ife onye wetachi ya mgbe ọ na-eme ife si na achọrọ m igbu ofu ewu wee mee ihe ọ bụrụ na ọ chọrọ igbu ewu ịsatọ ya egbu nwe ọ bụrụ na ọ bụ efu ebe ụgwọ akwụkwọ na-agala ọnụ nwunye ya sị gị n'ebe ha chọrọ ka nwa ngụọ na ọgụ na ya na nri na isi ejide ya esi nne n'ego m nwere n'ụlọ anyị eme nkwanye si gịnị na anyị ya ekwu ụgwọ akwụkwọ nwa anyị na anyị akwụnwe ya ikekwe nwa ego ọfụgo n'ihe ma ọ bụ otu gị na ihe na-eje n'afịa fụ na ego na-abata ọmụghị ọzọ na ọ bụrụ ego ị na-azụta n'afịa abụrụ sọsọ ụgwọ akwụkwọ gị na-azụta n'afịa na-azụta ego eji wee lụọ na-azụta ego eji wee kwụ ụgwọ akwụkwọ ụmụnne ya na-azụta ego eji wee lụta ụlọ nke anyị na-emesi na ego eji wee zee ozuo ome ihe ndị na-echenwu na nke eji wee zee ozuo ome na ihe nnapụta o wee sị na ụlọ anya ha ya akwụnụzi ụgwọ akwụkwọ ụmụaka anyị esi nne na oji ụtụtụ ojiji eme ụtụtụ matakwa na ji ga-abụ ụtụtụ ụlọ na-aghọta John Bosco bụ onye akwa eze ma sị na kama ifele ga-emebe mgbele mmalụ ebu ọ sị kpọbịa mgbele fedi ọkụ kama ifele ga-emebe mgbele mmalụ ebu ọ sị na-afịa bụzi mgbele fedi ọkụ ịmalụ mgbele fedi ọkụ enwe mgbele a na-akpọ mgbele fedi ọkụ ine anya na-arụ ọmacha ntụ na-arịa gasị ọ dị ka mgbele nkịtị arịa nakwa mụrụ na-enwe ofu ụdị ụcha na-acha ofu ụdị na-arịa niile mgbele feji ọkụ mbịa na-arịa amadochi ya amado na-achacha iche iche na-arịa dị enwe ebe ya acha ntụ ebe ya acha ụpa mana ntụ ya ga-ajụ ya ahụ gbanyesi ya agbanye na imetụ ya aka omeko na-eko ntụ mgbere feji ọkụ a na-afụ ya dada ndị dibịa na-achọwa ya a na-erikwu eri ụmụaka na-ekwu eri ya mgbe maka ọ na-atọ ụtọ na oru ndị na-eri mgbere anagba ya mgbere feji ọkụ kama ọ ga-inu wee sị na kama ifele ga-ebido ime mgbere n'ọnụ ọ dị ndụ wee nwee egbu si na azụwa afịa ahụ mgbele feji ọkụ n'ezie ọ bụ na ndị mmadụ na-ama na ife ọjọọ bụ ihe ọjọọ aka akwụsịgo ihe ọjọọ ka adị na-ebenata mana onwe onye ga-abụ na-eme ihe ọjọọ ọ bagharịa afa si abịa ọlụ oyibo niile n'obodo ma gbaka wee nwere ọta alụ ị na-achọ ka mgbalaka na ọbụma elu ehichi ọzọ ihe ọ na-ekwu ya ka ọ wee kwute ihe mere o ji lie ngarị wee otu otu enwu di ebe ọ na-ewu ihe mmadụ ọ kwugharịa ya n'ụdị ọzọ mgbele mmalụ ebu kwesịrị ka ifele mee ya na-ede ndụ nwere ebu ebe a na-afụkarị mgbele feji ọkụ bụ n'ime ukoro onye mere arụ aja dị otu afọ ukoro isi ọ baa n'ime oge mgbele ndị ọzọ na-apụta anyanwụ na-apụta akpagharị mgbe feji ọkụ anọ n'ime ukoro isi ọ dịba na-eweta isi arụ anyị na-ewe nwe ebu na-ajụchụ anya ojuju oyi ọ pụtara ọ na-acha iche onye dị ka mgbere ibie kama ya asị na adụmadụkọ ka nkịta ọ sị na afa m bụ mgbele feji ọkụ ya de ji foji etu ọnụ ife kwesịrị ime efele kwesịrị ka o mee efele n'oge gboo ife na-eme ifele ife ebe ife ifele bụ nke mbụ ngana ga-eme ifele umengwụ na-eme ifele onye nwere na-asị na-eme ifele onye amaghị agba egwu na-eme ifele onye emenweghị ihe ọgbụ ya melụ
ọ na-eme ifele ọgbọghọ na-echi ọzọ ichi ha ọgbọghọ na-egbu ichi igbu ha ọgbọghọ kwakọ anụ nwaanyị nụ ha isi ọnụ chere onye ọbụla onye kwuo ofu ikwu isii ọ bụrụ ya ga-eme ka ha pụta ịma na ifele dịle gị ya bụ onye ifele ahụ ka ndị gboo ji echekwa obodo ifele ahụ ka ha ji onye mere na ọgwụfọrọ onye mee ihe ọjọọ fe enwudi ya mmepọ ya ọ bụrụ na oge ozu ha gbaghị ọtọ ibi okoroko ji na kpụgharịa ya ka ifele wee mee ya mana iwepụ ha n'ifele ịhụ na ụmụ onye ya emenwu ihe ọbụla ụzọ nye ya gba mbọ ife mmadụ ji azụrụ ụmụ ya n'akwụkwọ ma ọgwụ ụfọdụ ka ifele wede eme na m ka ọ dị ka ndị ka ibe m ihe mmadụ ji arụtala ụlọ bụ ka ifele wede eme na m ọ ya bụ ọcha asị n'ụlọ nwere ebe obi n'ụlọ ya na ifele na-adị mkpa na ndụ mmadụ onye ifele gwụ n'iku ahụhụ mmadụ ifele gwụ onye a n'iku ịma na onye menasị na onye ifele dị n'iku ka ụkpa ji alọ ifele dị n'iku ka ụkpa ji ju ibulu ụkpa ji ịka ị na-ene anya na-aga buru ọ na-anyịgharị na-aga anya ga-asa mana ifele dị n'iku ibutu ya erugo ọ dịka onye ịtụ isi do gị n'isi ihe ebu ụkpa ji na-ene anya na-aga ebe na-aga na-atọ ọsọ na-aga ifele bịa ha naghị ifeanya ka okpuru ịhụnanya isi egonata ozugbo dịka ibu alọ ifele dị n'iku ka ụkpa ji alọ daalụ nne okenye anyị na-ekerekwuru gị ọ na-adị gị mma n'ọnụ nna m